oke dibịa chụ aja nwanne m ọ dịkọrọ enye ndị mmụọ n'aka mana dibịa ji nwanne m mana ọ na-ahụ mmụọ anya. Ya bụ na onye anyị na ya ga-anọ tata dịka nna apịachi oge njirimara ndị Igbo tata nwetara gị nsọ ala n'ala Igbo bụ nnukwu nwaanyị Igbo ji eme ọnụ bụ onye eji ọja wee mara. Okeke nwaanyị dị ntị njọ mana ntị na-anụ ihe abụghị ma ọha ka okwu ata. Ihe agba n'aka ejighị na-enye ya gere ọja. Ọ bụ otu a ka ndị be anyị si eme ya ka ndị Igbo si eme ụbọchị gburugburu anyị na-eji egwu. Ekele m gị onye ọma nji wee biri. Tata anụnwa bụ ahịa afọ ọnwa nke 9 dị na mkpụrụ ụbọchị 9 n'afọ 2021. Ọ ka bụ na Buwa TV mgbe anyị ji ewetara gị njirimara anyị bụ ndị Igbo n'ụbọchị tata. Anyị zọpụrụ ụzọ ije maka na nke bụ eziokwu bụ na ọ bụ njepụ ka Igbo si na ọ mara mma nke ukwuu. Mkpi si na ọ bụ ụbọchị ya jere ikwu nne ya ka ya ji mụta ka esi eweli imi elu. Okwu anyị wee bụrụ n'ụbọchị tata na anyị nọ n'ụzọ ije ka anyị wetara gị ya bụ ihe nke anyị na-anọ kwa Tọzdee ọbụla ebe anyị ji ewelite asụsụ, ekike na omenala ndị Igbo bụ nke anyị lere anya si ka anyị were n'aka abụọ wee bido ka ọ ghara ịwụ n'ahụ anyị. Tata anyị wee na-ewetara gị okwu ndị Igbo maara, ihe ndị Igbo maara n'ụzọ pụrụ nnukwu iche, ihe a na-akpọ nsọ ala. Gịnị bụ nsọ ala? Nsọ ala bụ ihe e mere megide ala na ndị ichie. Ụfọdụ ndị mmadụ ekwugo okwu banyere ya bụ nsọ ala. Ụfọdụ kwuru na onweghị ihe dị iche n'etiti nsọ ala na arụ. Ụfọdụ ewerugokwanụ okwu abụọ arụ wee nọchite nsọ ala, nke mere na mgbe ụfọdụ ekwu okwu nsọ ala a na-ajụzi o nwere ihe dị iche n'etiti nsọ ala na arụ. Mana iji maa atụ, e nwere nsọ ala nke zuru Igbo ọnụ, nwee nsọ ala obodo dị iche iche nwere dịka nke ha ji wee chekwaba obodo ha. Iji wee maa atụ, ọ bụghị ka Igbo si were ewu ịmụ n'ọgbụrụ ka esi wee were mmadụ ịkwụ ụdọ maọbụ iwepụ ndụ ya. Ya bụ ihe anyị ga-ewetara gị n'okporo ụzọ dịka anyị n'ụbọchị tata anụnwa ịgba ndị Igbo ajụjụ ọnụ ka anyị mara kene nsọ ala dị iche iche ka obodo siri wee nwee ya. Ya bụ ọ ka bụkwa oge iji anọnyere m, mụ bụ nwa anaghị Eze na Buwa TV, ka anyị zọpụ ije ka ịnụ ka nsọ ala si wee dị n'obodo dị iche iche n'ala Igbo anyị. Ekele m gị, daalụ. Dịka m si wee gwa gị na anyị nọ n'ụzọ ije ka anyị mata ka nsọ ala si wee dị n'ala anyị bụ Igbo gbaa gburugburu. Enwere nnukwu nna mụ na ya nọ, anyị ga-anụ onu ya ọgwakwa na anyị ka o si wee dị n'obodo o si ya na n'ala Igbo ka o si wee pụta. Ekele m gị. Ọ bụ mụ bụ nwa anaghị Eze. Anyị chọrọ ka ịgwa anyị aha gị, ịgwa anyị obodo isi. Mụnwa na onwe m bụ Mr. Okoye Ikenna. Ihe a ji mara m bụ Chinemeze nke mbụ, nke Igbo a na-agụrụ. Ọ bụ Maazị Okoye Ikenna Chinemeze na-agụlụ nke ịbụọ ka anyị na-anọ. Ewekwa n'iwe, gwatụ anyị nsọ ala ị maara dị n'ala Igbo. Nsọ ala dị n'ala Igbo buru ibu. Nke izizi bụ na nwaanyị ada awa ọjị ọtọbụrụ n'ọnyanwa. Nsọ anị bụ ihe dị ka mmadụ izu ori, mmadụ igwuji mmadụ ife akụrụ n'ugbo abụghị nke ya, ma mmadụ ikpụrụ ewu mmadụ. So onye nwetara ife anụ nwa ya sị na onye a merụrụ ana. So nsọ anị ọzọkwa ndị be anyị na-asọkwa
tupu ịgwa anyị eweliwe na-ebiri nga okwu ọhaneze na-ege m ntị maazị Ikenna anyị na ya na-agwaga anyị na nsọ ala Igbo gbaa gburugburu ọma bụ mmadụ iwere ihe na-abụghị nke ha bụ ori. Achọrọ m imetụ ya bụ sọsọ ofu aka ka anyị wee banyezie dịka o si gwa anyị na ọ bụ onye agụlụ ka ọ gwa anyị nsọ ala ọ maara dị n'obodo agụlụ. Abịa n'obodo agụlụ, nwaanyị anaghị ahapụ be di ya jekwuru nwoke ọzọ, ọ nsọ anị ka ọ bụ n'agụlụ. So onye mere ụdị ife anụnwa alụ ka a na-asị o mere. And oge gboo kịta ada kụchizi nwaanyị duto na ụka apụtago. So nwaanyị ọbụla di ya nọrọzi ọ ga-amakọrọ Chukwu, so nedo ezinụlọ ya anya. So na ịfụ isi na onye aba ajadu onwekwa onye ọzọ na-ejekwu ya, ọ nsọ anị ka ọ bụ n'agụlụ. Ekele m onye. Ekele gị maazị Ikenna, daalụ maka oge gị n'ehihie a dịka isi nọnyere anyị na Buwa TV, oge anyị ji ewetere ọhaneze njirimara anyị bụ ndị Igbo. Anyị ji gbakwa mbọ ka anyị na-akwalite ka ọ ghara ịnwụ n'ahụ anyị. Ekele gị, mana ofu ayịyọ nna ayọ ka itinye n'okwu ikwuru tata bụ ka ịgba mbọ hụ na ị na-asụ Igbo na-akụnye họ mmiri dịka isi wee kọwapụtara anyị nsọ ala dị iche iche ma nke dị n'ala Igbo ma nke dị n'obodo agụrụ. Ofu nsọ ala dịkwa n'ala Igbo bụ na anyị hapụ asụsụ anyị sụba asụsụ ndị ọzọ, ọ bụ nsọ ala. Ekele ngwe na mara gị mma. Daalụ. Ọtụtụ ihe bụ ihe eji mara anyị bụ ndị Igbo, dịka nsi wee gwa unu na ọtụtụ ihe ahụ bụ ihe anyị ga na-ewetara unu n'oge njirimara ndị Igbo na Buwa TV kwa Tọzdee ọbụla. Ofu ihe na-enye m ọṅụ Igbo nwere dịka nkwa egwu, dịka ihe eji akpọlite dike, dịka ihe eji egbu na ihe eji egosipụta na ihe oke ihe mere n'ala Igbo bụ ọja. Ị ga-anụ ọja tata mana ị ga-anụ ya n'ọnụ nwaanyị, maka na anyị jebere ije wee mata na ọ bụghị sọnsọ nwoke ka Chukwu nyere onyinye dị iche iche. O nwere onyinye dị iche iche nyere ụmụ nwaanyị anyị. Ya bụ na onye anyị na ya ga-anọ tata dịka nna apịachi oge njirimara ndị Igbo tata nwetara gị nsọ ala n'ala Igbo bụ nnukwu nwaanyị Igbo ji eme ọnụ, bụ onye eji ọja wee mara. Okeke nwaanyị dị ntị njọ, mana ntị na-anụ ihe abụghị ma ọha ka okpu ata. Ihe agba n'aka ejighị na-enye ya. Gere ọja. Ọ bụ otu a ka ndị be anyị si eme ya, ka ndị Igbo si eme ụbọchị buru gboo. Anyị na-eji egwu ọnwa, asị na nwata na-ebutere nne oche n'ukwu arụsị na amụta ha na-etu ndị mmụọ. Ọ nwatakịrị na-etu akụ ewejere oke ka ọ na-azọtara nkume ya bụ ọja. Ihuru ka o si ada, ihuru ka o si atọ tupu o gburu ọja agaba, maka na ya bụ ụtọ dị n'ọja ọ kpọlitebego mụ bụ nwa na ya eze. Ka anyị marụkene onye na-egbu ọja, marụkene ka ya bụ egbumọja ya siri bido. Ekele gị, ehihie ọma. Ehihie ọma. Ị nwere ike ịgwatụ anyị aha gị? Aha m bụ Nwaada Ifeọma Udeagbara. Nwaada Ifeọma Udeagbara bụ onye ịnụrụ ọja n'ọnụ ya. Ọja anyị na-egbu amụrụ gị n'afọ nne gị ibido gbugbu ọja? Mba o, amakwụ m n'afọ nne m bido gbuo ọja. Nwanne nna m na-egbugbu ọja wee nwụọ. Amaghịzị m ka m si were gbuwezi ọja in short, mana nwanne nna m na-egbu ọja. Ụmụ nwoke ya egbuwekwa, ọ bụzị mụ agbuwezila ọja. Esoro m n'afọ nne m gburu ọja wee pụta, mana nwanne nna m na-egbubu ọja. Ya bụ na enwebeghị ụbọchị ije ketara jekwuru mmadụ si ya kụziere gị ka esi egbu ọja. Cha. Ya bụ na ya bụ ọja mara gị ama. Ọ mara m ama, yes. Bukene anyị ọja ahụ ọzọ ka anyị nụtụ. Daalụ ndị ọma njem ọnụ. Daalụ gị bụ onye Igbo na-anụ ka o si ada.
daalụ nwaada Ifeoma Udeagbara bụ onye nke na-egburu anyị ọja tata n'ụwa bụ ahịa afọ. Agwara m unu na ọtụtụ ihe bụ ihe eji mara ndị Igbo bụ ihe anyị ga na-egosipụtara gị n'oge njirimara ndị Igbo nke tata anụwa. Ama m na ị hụrụ ya, ama m na ọ tọrọ gị ụtọ. Tupu nsị ka anyị machie ya bụ akpa ọnụ maka na a na-atọ ọ na-atọ, ọ dịka ihe a na-atọ agwụla agwụ. Ọ ga-amasị m ka m jụkwa nwaada Ifeoma Udeagbara ọzọ, ya bụ ọjị ị na-egbu ọ bụ ihe ị na-eme ọ na-enye gị obi aṅụrị ka ị na-eji mwute eme ya? Dịka isi wee kwu na ọ bụ mgbe nwanne nna gị nwụrụ ka ị bidoro gbube ya, ọ bụ na nwute nwanne nna gị kpalitere gị iji gbube ọja? Ọ bụrụ na nwute ya ka m ji egbube ọja, ọ bụrụ na nwute ọnwụ ya ka m ji egbube ọja, mana ọja ụdị aghụlị ọ na-enye m ezigbote obi aghụlị. Maka na mbọsị na-aga Enugu na-ekwu na ndị ori nọ n'ụzọ, mmepe pọs m nwere ọja m zuo na akwa m nke nyi n'ime. Ha sị m ka ka shawe hapụ fon, nsị ya mana ọja m aka m mkpa karịa ihe ndị ọzọ dị n'ime pọs a. Ndị a were ihe ndị ọzọ dị na pọs a ma ha hafụrụ m ọja m ebe ọ bụ na mgbulie. Ndị mmụọ nọ n'obodo ahụ mgbulie na-enwe nkịrịnka aghụrị na-egbu ha isi. Obodo ọbụla m ji egbu ọja, ndị mmụọ nọ n'obodo ahụ na-ewe ezigbote aghụrị. Ọkwa nna aga ụzọ ma bụrụ ije awele ekene gị nke bụ eziokwu bụ na anyị bụ ndị Igbo bụ ndị Chukwu ji ọtụtụ ihe dị iche iche wee gọzi. Dịka anyị si mara na ọja bụ ihe eji akpọlite dike, ọja bụ ihe a na-egbu na onye ukwu maọbụ ihe ukwu mee, ọja bụ ihe a na-egbu anyị ji enwe aṅụrị n'ala Igbo. Dịka isi wee nụ ya n'ọnụ nwaada Udeagbara Ifeoma n'ụbọchị tata, ụka wapụtara ọbụragodi ihe ọ ji ọja emepụta ka ọja si enye ya aṅụrị, ka ọja si enye obi ụtọ. Agaghị m ekwugbu unu n'okwu maka na nkata kpuru okpu ọghọ ngịga. Ya bụ egwu anyị gbafọrọ tata n'oge njirimara ndị Igbo nke na-abịara gị na Buwa TV ka Tọzdee ọbụla ma ọ bụ na ọkụ elekere 7 nke mgbede ruo na elekere nke 8. Ọ ga-abịakwara gị n'izu ụka ọzọ. Mgbe ahụ anyị ga-ewere ezi ala nọtụrụ ala wee tọtuo ya bụ ngịga. Chetakwa na ngwugwu a ga-atọ atọ abụghị gịnị, ọdụbaghị uru ka a gaa ya mbụ. Ya bụ n'oge nru ehihie ruo onye ụsa apụọ ọrịrị. Chere m ka m bịa abụghị ịgba ọsọ maka ebilela azụ ọbịa ọgụ. Ya bụ nwaada Ifeoma Udeagbara ga-anọnyekwara anyị n'oge njirimara ndị Igbo, mana agaghị m agwa gị ụbọchị ọ bụ. Ya bụ bịa nso ka ị nụrụ, maka ọ bụ ewu nata na bụ nwa ewu ọṅụọ nri ala. Ka emesịa bụ okwu na-esi n'ọnụ Nwanaya Eze abịara gị n'ụbọchị tata. Daalụnụ ụmụ Igbo ndị ọma njem ọnụ, ekele m unu. Tata n'ụba ahịa afọ ọnwa nke 9 dị na mkpụrụ ụbọchị 9 n'afọ a bụ 2021. Ọ ka bụkwa mmụọ bụ Nwanaya Eze n'oge eji ewetara gị njirimara ndị Igbo. Okwu anyị na-etinye ọnụ tata o nweghị ihe ọzọ anyị na-ekwu na-abụghị nsọala n'ala Igbo. O nwere ọtụtụ ihe anyị bụ ndị Igbo anaghị ekwenye na ya bụ ihe anyị si na ihe a adịghị mma na ihe anaghị amasị anyị. Anyị makwa na ala Igbo gbaa gburugburu na obodo dị iche iche nwekwara nke ha na-asọ, mana o nwere ọtụtụ ihe ndị Igbo na-asọ gburugburu akpọ ya bụ ihe nsọala. Ụfọdụ kwenyere na o nwere ihe dị iche na nsọala na arụ. Ụfọdụ kwụsịtụkwa ike na ọ bụ arụ ka a ga-eme emegide ewee manye okwu si na mba nke a bụrụgo nsọ ka ọ bụrụ nsọ dịrị n'ala Igbo. Ya bụ ọtụtụ nkwenye ka ndị Igbo kwenyere n'okwu a bụ nsọala ya na arụ. Iji maa atụ, anyị ma na nwaanyị ịtụrụ ime mgbe di ya nwụrụ anwụ, ya bụ nwaanyị nọ na mkpedi ịtụrụ ime, na ọ bụ nsọ ma bụrụ alụ n'ala Igbo. Ewu ịmụ n'ọgbụrụ, Igbo kwenyere na ọ bụ arụ. Iji wee kwuru wee gabakwa n'iru, anyị ma na mmadụ anaghị atakwa isi mmọnwụ ma ọ bụ mmadụ itikwa isi mmọnwụ ka ndị si asụ, ọ bụ arụ. Mmadụ igwuru ji mmadụ n'ọba ma ọ bụ jeburu ji mmadụ n'ubi, ọ bụ arụ n'ala Igbo. Mmadụ iwepụ ndụ ya n'ụzọ abụ n'ụzọ, ọ bụ arụ n'ala Igbo. Mana ị gaghị anụ ya n'ọnụ m, mụ bụ Nwanaya Eze. O nwere ndị ọzọ anyị na ha ga-eji kparịta ụka. Chetakwa na ọ bụ oge anyị ji ewetara gị njirimara ndị Igbo na Buwa TV ka o si abịara gị kwa Tọzdee ọbụla ma ọ bụrụ ma ọkụ elekere 7 nke mgbede ruo n'elekere nke 8. Chere m ka m bịa abụghị ịgba ọsọ. Daalụnụ. Ekele gị onye ọma na-ege m ntị. Ọ ka bụkwa Nwanaya Eze ka ị na-alụ olu ya na Buwa TV bụ oge anyị ji ewetara gị njirimara anyị bụ ndị Igbo. Tata anụnwa ọnwa nke 10 dị na mkpụrụ ụbọchị 8 n'afọ 2021. Anyị nọ tata anụnwa bụ ahịa Nkwọ iji wetara gị otu n'ihe eji mara ndị Igbo. Isi okwu na okwu gbara ọkpụrụkpụ
anyị ga-elebara anya tata bụ ọfala Ọnịcha. Igbo bụ Igbo, chere m ka m bịa abụghị Igbo ọsọ. Ya bụ anyị ga-ewetara gị ya bụ ọfara n'uju maka ọ bụ ịtọ ntị n'ala ịnụ ya danda. Chetakwa na ọ bụ nwatakịrị na-ebujere nna ya oche n'ukwu arụsị na-amụta aha na-etu ndị mmụọ, tinyere na ọ bụ onye jere n'ubi n'abalị ma ijiji mụọ anya. Ekelekwa gị wee na-asị gị mgbede. Otu ugboro n'ime afọ ọbụla, ndị Ọnịcha niile n'ala obodo ha maka ofu nnukwu emume ha na-eme otu ugboro n'ime afọ ọbụla. Ịjụọ ha ihe oriri ya bụ, ha sị na obi Ọnịcha na-agba ọfala. Onye na-abụghị onye Ọnịcha nwere ike ịjụ sị, gịnị bụ ọfala? Maka na ahịa ọhụụ na-agba udelegharị. Akụkọ akọrọ si na mgbe ndị Ọnịcha si ebe ha bibu mbụ bụ Idu tara ahụhụ bịa ebe ha bi ugbu a, ha gabigara ọtụtụ ihe ịhịa ahụ, nke otu n'ime ya bụ agụụ. Ụfọdụ ihe oriri ha riri gburu ha. Ya mere mgbe ha hụrụ ji ma gwupụtakwa ya n'ime ala, obi esighị ha ike itinye ya n'ọnụ, n'agbanyeghị na ọ na-enwu ọcha ka mbara igwe. Ya mere otu dibịa a na-akpọ Awụma, onye nke na-ahụ na mmụọ, jiri buru ụzọ rie ya bụ ji. Maka na achọba ijide oke anụ ezipụ oke mmadụ, isi na isi ha bụ n'ọnụ. Ka anyị chetakwa na ọ bụ isi kara aka na-ebu ogidi, nke ada ebu ogidi bụ ogidi, ogidi anyị kwa ya olu. Ka abalị atọ ya bụ nnukwu dibịa be Awụma jiri richaa ya bụ ji, o nweghị ihe mere ya. Ya mere ọtụtụ ndị echichi ji were sị na ha ga-eri ji. Ka ha riri ji ahụ, o nwekwaghị ihe mere ha. Nke a mere mgbe emechara, ụmụ ikorobịa Ọnịcha were sị na ha ga-eri ji. Ya bụ ihe gbara obi Ọnịcha ka akpị, maka na ọ bụ ụmụ ikorobịa na-akọ ọrụ ugbo ma na-aga agha. Ọnwụ gbuo ụmụ ikorobịa Ọnịcha, gịnị ka obi Ọnịcha ga-akọrọ chi ya? Obi nọ na-eru uju, hapụ obi ya bịa nọrọ n'ọnụ ụzọ ámá ya nke a na-akpọ ọnụ ibube. Ka chi foro, ndị Ọnịcha gbara egwu a na-akpọ ọgbalido bịa na be Obi, na-enwe aṅụrị na ji egbukwaghị ụmụ. Obi aṅụrị Obi kachasị nke mmadụ niile, maka na nwaanyị alụtara ọhụrụ si na ọchị dị ya n'eze na aṅụrị dị ya n'obi ekweghị ya afụkọ ọkụ. Ka anyị chetakwa na ọ bụ obodo dị nwaanyị mma ka ọ lụọ dị ebe ahụ, atọrọ ya atọrọ tọga ebe ahụ, ọ gaghị agba ọsọ. Ọ bụ obi aṅụrị Obi a ka a gụrụ ọfala. Obi aṅụrị Obi a Ọnịcha agụrụ ọfala bụ ya bụ isi sekpụ ntị n'okwu anyị ji nọrọ n'ụbọchị tata bụ ọfala Ọnịcha. Dịka akụkọ siri kọọ, ọ bụ n'oge ọfala ka Obi ji ekele ndị agha ya maka na ha alọchiatara n'udo. Ọfala Ọnịcha na-enye ndị Ọnịcha ohere ịnọ Obi nso, hụ ya anya, mara onye Obi bụ. Maka ụbọchị buru gboo, mgbe isi akwa ka dị ebe ekechiri ya, mgbe anya mmụọ ka dị ebe a rụpụrụ ya, mgbe ezi ka dị n'ụkwụ ụkwa, anaghị ahụ Obi Ọnịcha anya aghara aghara. Obi Ọnịcha dị ka nnukwu mmụọ na-anaghị agba n'iro oge ọbụla. Ọ bụkwazi n'oge ọfala ka Obi ji enwe ohere eleru
ndị ọ na-achị anya mara na ha na-amụbanye ka ha na-anwụfucha anwụfucha. Ọ bụkwa n'oge ọfala ka eji agbara ndị Ọnịcha afa ihe ga-eme n'ime afọ ahụ. Ya mere Ọnịcha ji were ọfala dịka oke ihe, na-asịkwa na Ọnịcha anaghị anọ hapụ inwe eze, eze anaghị anọ hapụ ịgba ọfala. Mmadụ anaghị agbachitere obi Ọnịcha ọfala. Ọ nwụọ, a ga-agbara ya ọfala nke ndị Ọnịcha ga-eji mara na obi anọghịzikwa ndụ. Na nkwado ọfala Ọnịcha, asụsụ ndị Ọnịcha na-asụ bụ na ha na-awụ arụ, nke pụtara na ha na-eme onwe ha, na-akwado onwe ha n'ụdị ha ga-eji gbuke egbuke ụbọchị ọfala. N'oge gboo, obi Ọnịcha na ndị ichie ya na-erekwa ọgwụ ha ụbọchị ọfala ka ndị mmadụ ghara ịkọtu ha ma ọ bụ menye ha ihe ihere. Emenye obi Ọnịcha ihe ihere ma ọ bụ kọtuo obi Ọnịcha n'ọgbọ ụbọchị ọfala ya, ị mara na-emenyela Ọnịcha dum ihe ihere. Igbo ndị ọma Njirimara, a na-ata ọ na-atọ, ọ dịka ihe a na-ata ma ya agwụkwala. Chetakwa na nkata kpuru okpu ọghọ ngịga. Aṅụ mmiri eji bịa ọrụ, akpịrị ezo ike. Mmiri ju ite anaghị abịa ya aka. Nwata rikwa n'ihe ọ na-amụrụ anya, ụra eburu ya. Ọsa nọ n'ọdụ igu nọ na mmapụ. Okwu m wee bụrụ na onye ahụrụ tata ka ahụ ya echi. Ụgbọgụrụ mịara m, ya mịara nwunye di m. Egbebere ugobere, nke si ibe ya ebekwala, nku akọkwala ya, kama ka osisi obere na ya gbajie ka ọ hụ ka efebe ebe na-adị. Mụ bụ nwa na-aya eze na-asị ka amachie ya bụ akpa ọnụ ụbọchị tata, dịka anyị si ewetara gị njirimara ndị bụ Igbo nke na-abịara gị na Buwa TV. Chetakwa na ebilela azụ ọbịa ọgụ, maka na chere nka mbịa abụghị ịgba ọsọ. Ya bụ egwu anyị gbafọrọ tata ka ọ dịbazi ụbọchị otu ịgba ga-akwa nne ya. Ekele m gị wee na-asị gị uhuruchi ọma, daalụ. Igbo ndị mụrụ mụ na m ekene unu. Ọkwa si na oke dibịa chụ aja nwanne m ọ dịkọrọ enye ndị mmụọ n'aka, mana dibịa oji nwanne m mana ọ na-ahụ mmụọ anya. Igbo ha si na onye mara nna ya mara ndị isi ya, ọ ma bụrụ eziokwu nwanne m, maka na onye mara nna ya mara ndị isi ya, ọ mara ndị Igbo. Chi were ehihie jie, mmiri ya gbawa n'ite akwụwacha na ọmụ akwa ọkụ ka eti akị. Ụbọchị gburugburu na nna m gwara m si na nwoke nụcha ọgụ nwaanyị enwere akụkọ, mana n'ụbọchị tata ọ bụzi nwaanyị nụcha ọgụ nwoke enwere akụkọ. Bụ gịnị na-emezie? Isi akwa adịghịzikwa n'ebe ekere ya, anya mmanwụ adịghịzikwa n'ebe a ripụrụ ya, ezi adịghịzikwa n'ukwu kwa. Ajụjụ ka mụ na-ajụ, ọ bụ gịnị mere na ụmụ ikorobịa ya anaghị agụzi akwụkwọ? Ọ bụ n'ihi gịnị? Ọ bụrụ maka ego mbute mafe echefuo na ọ bụ iko ka ofu ka eji anwụ mmanya na mpi atụ bụ maka ndị echichi. Agụmakwụkwọ bụ ihe dị mkpa na udu ndị na-eto eto, maka na ihe ọ masịrị ọkụkọ ya daba n'oke ọnụ ahịa, o nwebere onye ji nnụnụ were gọọ mmụọ. Ọ bụ bete ka esi eje ebe nkwụ. Akwụkwọ na-atọ ụtọ ma bụrụkwa ụzọ mmadụ si enweta amamihe, maka na ọ bụ onye jere n'ubi n'abalị ma ujiji mmụọ anya. Ọtụtụ ụmụ nwaanyị ndị ji agụmakwụkwọ were nọdụ n'ọkwa dị elu, maka na amaka ahụ si ha na ọ bụ aka abụọ ka ga-eji were buo ya.
ụmụ ikorobịa ka mụ na-agwazi ka ha hapụ ego mbuteje gụba akwụkwọ, ka nwata hapụ ihe ntụtụ ka ihe ntụtụ hapụ nwata, maka na nwata atụtụkata ihe ntụtụ ọtụtụta nke ejiri wee chụọ aja mgbe ọ bụrụ na ihe ntụtụ atụtụrụ nwata. Ọ nụrụ ka ọrụ ibe ya, maka na ofe osisi anaghị eme ọhịa. Ihe nwoke na-azakwanụ bụ ote nkwụ, na nwoke anaghị aza ote ofe. Ka anyị gbabiri ala suo ya ọkụ, maka na asaba ikpere ụkwụ ka o si eji oji, mmiri na ncha ga-agwụ n'ụlọ. Ka agaghị m eju na ozu ejuru iyi na-apụ ikpochi ya. Ka ọ dịbazianụ mbọsị otu ịgba ga-akwa nne ya, ka ọ dịbazia mbọsị ọba ga-ekeji ka oke. Igbo ndị mụrụ mụ na meke n'unu Igbo ndị ọma, adịghị aka eje nta agwọ kama ọ bụ agwọ pụta achụba ya, maka na dịka abụọ tụtụta agbụgbọ ugo n'ụzọ ha dọwa ya abụọ. Nyetụ m, ọ bụrụ m aga m enyetụ gị abụghị arịrịọ. Anaghị ahụcha ọnụ nnụnụ ma jụba kedu ebe o si eri nri, maka na anaghị ahụcha ụgbọgụrụ jụba gịnị na-amị anyị. Ngwugwu a ga-atọ atọ ọ baghị uru ịtụ ya mbọ, maka na ogbodu anaghị atụ alụ mmanwụ. Tata bụ ahịa Nkwọ, abalị nke 22 n'ọnwa nke 4. Adịide Adaugo ya Adaomekọsọ ya bụ nwa merụ mma, nwa nlecha Chimerụ mma Ojukwu na-eme ncheta ọmụmụ ya. A na-esi na ntụtụ ụkwa amụmụ ya na-abụ ụbụ nri, maka na ọ bụ anụ nwere obi na-ejere agụ ozi. Adaugo ya ihe ọma ga-abụ oke gị, maka na ọ bụ nwata na-ebujere nna oche n'ukwu arụsị na-amata afa a na-etu ndị mmụọ. Aṅụrị ụbọchị ọmụmụ gị, Ojukwu Chimerụ mma Adaomekọsọ ya bụ nwa dị ala ndị ihu ọkpara. Ị ga-adị ka echi, maka na echi ada agwụ agwụ. Igbo bụ Igbo, abanyekarịa ji n'ite ọgwụ ọ bụrụ ji awaị. Ekele m. Ndị Igbo ibe m, agaghị m eji maka na agụ na-emeri enwe wee kpọba ụdara nwa enwe ụdara nwa agụ, maka na okwu dị kwurukwuru edebe ọnụ kwurukwuru were kwuo ya. Ihe ọbụla e mere megide ala ka a na-agba nsọ ala, maka na ọ bụ oto ofe butere ọracha ofe. Ụfọdụ ụmụ nwaanyị n'ụwa taa alakwala n'iyi. Kedu ka mmadụ ga-esi kwete ịkwaso anụmanụ iko n'ihi ego ọ maghị ebe ọ ga-anọ were rie ya? Ajọ omume dị ka ntụ, iwufuo ya ọ kpọọ gị n'ihu ọ kpọọ gị n'azụ, maka na ụkpara na-ere ure si na ọ na-agha mmanụ. Ụmụ nwaanyị ndị a na-akpa arụ a ọkwa n'ezinụlọ ka ha siri pụta. Ihe arụchatara na ike ite anaghị eju afọ, maka na nke bụ eziokwu bụ na ọkụkọ agbatara n'afa na-ese aja ala. Onye chụọ n'ike ọla n'ike. Ọkwa ya mere njisi ka anyị zụọ na ụmụ anyị azụ, maka na nwata azụrụ azụ agaghị akpa agwa ọjọọ. Ụmụnne m, ọkwa agbacha egwu ọla n'ukwu, maka ọ bụ naanị efuru efu rere mma ya tụrụ ọbọ ya. Nsogbu dịkwa ebe a na-akpọ arụ emere eme ka nwamkpi nọ na-achụgharị nne ya. Ka ndị na-eme omume ọjọọ a wepụ aka enwe n'ofe tupu ọghọ aka mmadụ, maka na ọ bụrụ na egbughị ngwere nwere ọdụ abụọ ọ gaghị ete aka nke nwere ọdụ atọ apụta, n'ihi na ọ bụ onye metere ihe isi na-esi aka n'imi. Igbo bụ Igbo, agaghị m ekwugbu unu n'okwu, maka na ntị na-anụ ihe abụghị ma ọha ka okwu ata. Okwu m wee bụrụ ọnụrụ ka ọrụ ibe ya, ka ya bụ ọhịa dịgodu ka ọ na-enwe amaghị ha, maka na ihe a na-ajụ dinta bụ anụ ole
ka ọ gbagburu, ọ bụghị anụ ole ka ọ hụrụ. Igbo bụ Igbo, ekele ya. Ọsa mgbe anya mmọnwụ dị ebe a rụkwuru ya, mgbe ezi dị n'ụkwụ ụkwa, mgbe isi akwa dị ebe a machiri ya. Igbo asị na-ebu ụzọ ele nwoke anya na-agba tupu atanyere ya nkwụ ochie, maka na agụghị ụzọ agụghị ọnụ. Ọtụtụ osisi dị n'ime ọhịa, mana ọjị pụtara ihe karịa osisi niile. Ọtụtụ mmanya inu dị, mana gbagagba bụ ọpụrụ iche dị na mmanya inu, maka na ọ pụrụ iche na mgbọrọgwụ eji mepụta ya bụ nke zuru oke. Igbo asị na ọ bụ otu mgbọrọgwụ ka dibịa ji akarị ibe ya. Gbagagba dịka aha ya siri dị, na-ekpochasị ime ahụ ma na-ahazi akwara, na-akpọlite ya, ọ na-arụ ọrụ ya dịka ọ kwesịrị, maka na dimkpa asaa ka a na-amụ n'afọ asaa. Igbo asị na ọ bụrụ na ejebe nta hapụ egbe, ị mara na dinta jebere egwu ọnwa. Zụta gbagagba tata ka ị soro na ndị na-akọ akụkọ ọma, maka na adịghọ ka ibe na-agụ akwa. Igbo ji wee kwuo sị na ọ bụrụ na nwoke emere ihe o ji bụrụ odogwu, ị mara na nwaanyị ga-eti ya mmọnwụ. Gbagagba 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 ọ pụrụ iche dị na mmanya inu, na-ahazi ma na-ekpochi ime ahụ, maka na ọ bụrụ na nnụnụ aka kpara ya n'elu osisi, ọ hapụ otu o si bebe ka otu o si adị. Igbo bụ Igbo, chere m ka m bịa abụghị ịgba ọsọ. Gbagagba mmanya inu ka ibe ya, ọ nụrụ ka ọrụ ibe ya. Igbo ndị ọma, okwu dị kwuru edebe ọnụ kwuru were kwuo ya, maka ọ bụrụ na egbughọ ngwere nwere ọdụ abụọ, ọ gaghị ete aka nke nwere ọdụ atọ apụta. N'ihi na ihe okenye ji asị nwata ya egbula agwọ abụghị ka agwọ hapụ egwu n'ọhịa, kama
ọ bụ ka agwọ hapụ ịtụ ya. Dịka nwa afọ Igbo chọrọ ka obodo Naijiria dị mma, ka m jụọ gị, ịdịgokwa njikere maka ntuli aka a ga-eme n'arọ a bụ nke ga-ebido ma ọnwa nke anyị nọ n'ime dị na mkpụrụ ụbọchị 25. Ụfọdụ sịrị na ha agaghị apụta ụbọchị ntuli aka na ọ gbasaghị ha, mana ha na-akpụ ndị ọchịchị n'ọnụ na ha amaghị achị. Ụfọdụ na-ekwukwa na obodo a otu ọ dị na ọ gbasaghị ha, mana ndị dị otu a chọkwara ka obodo Naijiria dị mma, ka ha matakwa na ofe adịghị ụtọ na-esighi nri abalị bụ nwanne. Na ha agaghị apụta ụbọchị ntuli aka maka na ọ bụghị ihe metara na ntuli aka ka a na-akpọrọ anyị na mpụtara, ka ndị dị otu a matakwa na mmadụ anaghị agbahapụ ubi ya maka na o ruru ahịhịa, maka na ka nkụ gwụrụ n'ụlọ abụghị na osisi agwụla n'ọhịa. Agba agaghị ezu ike ganye na ihe ọ na-ata agwụrụ. Ụmụ Igbo, ka anyị kulie, oge erugo, maka na anaghị anọ n'ụlọ ebute ozu ọdụm. Ọ bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ egosila mmasị ha ịbụ onye isi ala Naijiria n'oge a. Ụzọ dị mma agaghị ugboro abụọ dịka Igbo siri kwuo, mana mmadụ anaghị ahụcha ebe a na-echi ọzọ gaba ebe a na-arụ agwụ, maka na ihe agba n'aka ejughị ugogbe enyi ya. Ọ bụ Maazị Peter Obi bụ onye ji aha otu ndọrọ ndọrọ ọchịchị Labour Party azọ ọkwa onye isi ala ka anyị ga-atụnyere akwụkwọ, maka na ọ na-abụ enye anya n'iko nyoo na mpi nke kara were mie emie ewere ya ṅụọ mmanya. Anyị agaghị eji maka na agụ na-emeri enwe wee kpọba ụdara wee enwe ụdara nwa agụ, maka na ihe nwaanyị riri kwụsị ịmụ nwa erughị ka ihe o riri na ọmụgwọ. Igbo bụ Igbo, asị na atụchaba ihe dị n'ajị, onye yi ajị ga-agba ọtọ. Nyere m aka tụso ozi a ka o ruo ụmụ Igbo niile ntị, maka na ọ bụrụ na atụghị aro wee gaba nta, egbu anụ na-enweghị aha. Ụmụ ibe m, ka anyị kulienu, oge erugo. Igbo mụrụ nze m ọzọ. Ọ bụ eziokwu na igwe niile gaje n'ụzụ, maka na ọ bụrụ na ọnwa egbughị ji eji chụọ aja, ọ ghaghị ikwu ome. Ọ bụ obi mwute n'olu anya mmiri ka anyị ji bịa izite ozi anya mmiri. Ọnwụ akpọrọla Nneọma, nne Timoni, mana ka nkụ gwụrụ n'ụlọ abụghị na osisi agwụla n'ọhịa. Onye ọma gafee ngele ọ dịka ọ wụrụ arụ. Ọnụrụbe nwanne agbala ọsọ, maka na udo na obi bụ nwanne. Timoni ji ohere a wee na-akpọku ọha na eze, ụmụnne anyị niile na ndị enyi anyị bụ ndị nọ na mba Mexico, ka anyị bịa sonyere ya n'ịkwanyere mama ugwu ikpeazụ. Ya bụ n'emume anyị ji asị mama gaa nke ọma, maka na nke bụ eziokwu bụ na ọ bụ mmekọrịta ụtọ nwanne. Mgbe mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ya, maka na onye si na nwanne ya anọghị be mmụọ, ikwu ya nọkwa ya. Ka anyị chọtakwara onwe anyị na ọ bụ ahịa ka anyị dị. Onye zụcha ọla, ka ọnwa nke 7 ga-adị na mkpụrụ ụbọchị 2. Ọ ga-abụ ụbọchị anyị ga-agbakọ iji mụọrọ Nneọma anyị abalị, were sị ya laa nke ọma. Ọ ga-ebido ma ọ bụrụ na ọ kụọ elekere 8 nke abalị. Kedu ebe ọ ga-adị mee? Ọ ga-abụ na Skybox na Polanco, Mexico, bụ ebe Timoni na-akpọrọ anyị okwu a ka anyị bịa soro ya wee sị mama ya Nneọma jee nke ọma. Ka anyị pụta n'igwe wee sonyere Timoni wee kwanyere ezinne Nneọma bụ onye nke lara mmụọ, maka na nke bụ eziokwu na ọ bụ mmadụ na-akasi ibe ya obi mgbe ihe iru uju mere ya. Anyị jizikwa ohere a asị ka mkpụrụ obi Nneọma na mkpụrụ obi ndị niile jebere ije alọta zuru ike na nchekwa. Onye binyere aka n'ọkwa a bụ Timoni, bụ onye isi Skybox Polanco na mba Mexico. Igbo bụ Igbo,
atụchaba ihe yi n'aji onye ya ji gawa ekele. Igbo mụrụ nze m ọzọ osikwurugo Igbo asị nọọ nwata na-eti akụ ewejere oke ka ọ na-azọtara nkume. Ụbọchị tata ọ bụghịzi naanị akụ mmadụ kpatara bụ ego ka eji ama onye bụ ọgaranya. Ihe mere mmadụ ọgaranya bụ akụ, ọkachasị ihe ndị tinyere ego gị na ya. Nke mbụ, ala otu ihe bụ isi ihe niile. Ya mere n'ụbọchị tata executive properties bụ ndị okwu ala dị n'aka, bụ ndị na-ere ala zuru ezu na-abụghị ala adịgboroja na ala anyị gbaa gburugburu. Executive properties nwere ala ha na-ere ugbu a. Ala dị na ebe a na-akpọ Airport View Estate dị n'Ụmụeri bụ ala executive properties na-ewetara gị. Ilepụ anya ị ga-ahụ akara ngwa eji edozi Airport View Estate Ụmụeri. Ya bụ na ị nwere ohere ịkwụ ụgwọ ala gị na executive properties otu mgbe ma ọ bụ na ntụnye na ntụnye ego gị zuo achinye gị akwụkwọ ala ị bụrụ onye nwe ala. Gbara ọsọ ka ị gaa n'isi ụlọ ọrụ executive properties dị n'ihu onyonyo a, kpọrọkwa ha n'akara ekwentị ha ka ị gaa were ala nke gị. Gbakara nkịta enwe n'ọsọ maka na taa gabụkwa gboo. Jiri ụtụtụ chụba ya bụ ewu ojii tupu chi eji. Igbo mụrụ nze m ọzọ agaghịkwa m ekwugbu gị n'okwu maka na ntị na-anụ ihe abụghị ka ọ hapụ ugbu ata. Ka egwu a gbafọrọ tata dịbe ụbọchị otu ịgba ga-akwa nne ya ọ nụrụ ka ọrụ ibe ya. Executive properties ọ bụ ha bụ ndị okwu ala dị n'aka. Igbo mụrụ nze m ọzọ mgbe elu bụ ala ọsa, mgbe anya mmọnwụ dị ebe a rụpụrụ ya, mgbe ezi dị n'ụkwụ ụkwa, mgbe isi akwa dị ebe a machiri ya. Igbo asị na-ebu ụzọ ele nwoke anya na-agba tupu atanyere ya nkwụ ochie, maka na agụghị ụzọ agụghị ọnụ. Ọtụtụ osisi dị n'ime ọhịa mana ọjị pụtara ihe karịa osisi niile. Ọtụtụ mmanya inu dị mana gbagagba bụ ọpụrụ iche dị na mmanya inu, maka na ọ pụrụ iche na mgbọrọgwụ eji mepụta ya bụ nke zuru oke. Igbo asị na ọ bụ otu mgbọrọgwụ ka dibịa ji akarị ibe ya. Gbagagba dịka aha ya siri dị na-ekpochasị ime ahụ ma na-ahazi akwara na-akpọlite ya ọ na-arụ ọrụ ya dịka ọ kwesịrị, maka na dimkpa asaa ka a na-amụ n'afọ asaa. Igbo asị na ọ bụrụ na ejebe nta hapụ egbe, ị mara na dinta jebere egwu ọnwa. Zụta gbagagba tata ka ị soro na ndị na-akọ akụkọ ọma, maka na adịghọ ka ibe na-agụ akwa. Igbo ji wee kwuo sị na ọ bụrụ na nwoke emere ihe o ji bụrụ odogwu, ị mara na nwaanyị ga-eti ya mmọnwụ. Gbagagba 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 ọ pụrụ iche dị na mmanya inu, na-ahazi ma na-ekpochi ime ahụ, maka na ọ bụrụ na nnụnụ aka kpara ya n'elu osisi ọ hapụ otu o si bebe ka otu o si adị. Igbo bụ Igbo, chere m ka m bịa abụghị ịgba ọsọ. Gbagagba mmanya inu ka ibe ya, ọ nụrụ ka ọrụ ibe ya. Igbo ndị ọma, nke bụ eziokwu bụ na igwe niile gaje n'ụzụ, maka ọ bụrụ na ọnwa egbughị ji eji chụọ aja ọ ghaghị ịpụ ome. Oke osisi adaala, dike alaala, ọnwụ akpọrọla odogwu, maka na ọ bụ aka kpara oke ngwere ọdụ ya agbajie.
ọnwụ egbuola nnukwu nna agụlụisi Igbo jide egwu maka na afọ m ihe bụ okwu onye Akwa nyere ọnụ. Ọnwụ ezutela Sir Romanus Anagọba, mana ka nkụ gwụrụ n'ụlọ abụghị na osisi agwụla n'ọhịa. Onye mụrụ nwa anaghị anwụ anwụ n'ihi na anaghị ahapụ akwa dị n'ụlọ jebe ụlọ akwa dị n'ama. Ka ọnwa nke 6 ga-adị na mkpụrụ ụbọchị 3, a ga-amụrụ Sir Romanus Anagọba obi nwanne anya abalị na ngwurube ya bụ etule eze ụmụ erim agụlụisi Igbo nke dị n'okpuru ọchịchị Anị Ọcha, maka na anaghị atụfu ọkụkọ nọ n'ụlọ ma chọba ọkwa nọ n'ime ọhịa. Abalị nke 4 n'ime ọnwa nke 6 ga-abụ ụbọchị akwamozu ya, mana tupu elie ya a ga-akara Sir Romanus Anagọba obi nwanne ụka n'ụlọ ụka Katọlik eze nwanyị nke obi niile dị na agụlụisi Igbo, maka na onye ọma gafee ngene ọ dịka ọ wụrụ ahụ. Ụbọchị ụka abalị nke 5 n'ime ọnwa nke 6 ga-abụ ka inye ekele maka akwamozu Sir Romanus Anagọba obi nwanne n'ụlọ ụka Katọlik eze nwanyị nke obi niile dị na agụlụisi Igbo, maka na ọ bụ zụchala bụ ahịa. Maazị Emeka Anagọba na ọkaiwu Chukwu Anagọba na-akpọku ọha na eze ka ha bịa nọnyere ha na akwamozu nna ha, maka na nyetụ m ọ bụrụ m aga m enye gị abụghị arịrịọ, n'ihi na ndo na obi bụ nwanne. Jee nke ọma nnukwu nna Romanus Anagọba obi nwanne, ka ọ dịba bọsọ ọba hụrụ ji ka ọ kee. Igbo bụ Igbo, ekele.
ndị Igbo mmadụ anaghị abụchi ụzọ ma ọ ọhịa maka na onye jere mba rie elu jere mba. Igbo bụ Igbo. So
ya arụ ịnwụ na ahụ anyị ekele gị mana ofu ahịhịa nna ya ka itinye n'okwu ikwu tata bụ ka ịgba mbọ hụ na ị na-asụ Igbo na-akụnye ọhụ mmiri dịka isi akọwapụtara anyị nsala dị iche iche ma nke dị n'ala Igbo ma nke dị n'obodo agụrụ ofu nsala dịkwa n'ala Igbo bụ na anyị hapụ asụsụ anyị sụba asụsụ ndị ọzọ ọ bụ nsala ekele mgbe onye na-asị mara gị ọtụtụ ihe bụ ihe eji mara anyị bụ ndị Igbo dịka nsi wee kwuo ọtụtụ ihe ahụ bụ ihe anyị ga na-enwetara n'oge njirimara ndị Igbo na Buwa TV kwa Tọzdee ọbụla ofe ihe na-enye m ọṅụ Igbo nwere dịka akwụkwọ egwu dịka ihe eji akpọlite dike dịka ihe eji egwu ihe eji egosipụta na ihe oke ihe mere n'ala Igbo bụ ọja. Ị ga-anụ ọja tata mana ị ga-anụ ya n'ọnụ nwaanyị maka na anyị jebere ije wee mata na ọ bụghị sọnsọ nwoke ka Chukwu nyere onyinye dị iche iche o nwere onyinye dị iche iche nyere ụmụ nwaanyị anyị ya bụ onye anyị na ya ga-anọ tata dịka nna apịachi oge njirimara ndị Igbo tata wetara egosi ala n'ala Igbo nnukwu nwaanyị Igbo ji eme ọnụ bụ onye eji ọja wee mara okeke nwaanyị dị ntị njọ mana ntị na-anụ ihe abụghị ma ọha ka ọkụ ọta ihe agba n'aka ejighị elele ya bịara ọja ọ bụ otu a ka ndị be anyị si eme ka ndị Igbo si eme ụbọchị gburugburu anyị na-eji egwu ọnwa asị na ọnwata na-ebutere ndị uche n'okwu arụsị na mụta ha na-etu ndị mmụọ ọ nwatakịrị na-etu aka ewejere oke ka ọ na-asọtara nkume ya bụ ọja ịhụrụ ka o si ada ịhụrụ ka o si atọ tupu o buru ọja agawa maka na ya bụ ụtọ dị n'ọja ọ kpọlitebego mụbụ nwa anaghị eze ka anyị marụkene ya na-egbu ọja marụkene ka ya bụ ibu ọja si bido ekele gị ehihie ọma ị nwere ike ịghọta onye aha gị Nwaada Ifeọma Ụdagbara bụ onye ịnụrụ ọja n'ọnụ ya ọja anyị na-egbu amụrụ gị n'afọ nne gị ibido gbuo ọja n'afọ na mbido gbuo ọja nna m na-egbu ọja wee nwụọ ọzọ maka nsi were gbuozi ọja nshọt mana nwanne nna m na-egbu ọja nwoke ya egbuokwa ozi nwa bụ ozi ọja si na m n'afọ nne gburu ọja wee pụta na-egbu ọja ya bụ na enwebeghị ụbọchị ijekọtara jekwuru mmadụ si akụziere gị ka esi egbu ọja ya bụ na ya bụ ọja nwara gị bukene anyị ọja ahụ ọzọ ka anyị nụtụ daalụ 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 ndị ọma njem ọnụ daalụ gị bụ onye Igbo na-anụ ka o si ada daalụ Nwaada Ifeọma Ụdagbara bụ onye nke na-egburu anyị ọja tata n'ọba ahịa afọ agwara m unu na ọtụtụ ihe bụ ihe eji mara ndị Igbo bụ ihe anyị ga na-egosipụtara gị n'oge njirimara ndị Igbo nke tata anụnwa ama m na ị hụrụ ya ama m na ọ tọrọ gị ụtọ tupu nsị ka anyị machie ya bụ akpa ọnụ maka na a na-atọ ọ na-atọ ọ dịka ihe a na-atọ agwụrụ agwụ ọ ga-amasị m ka m jụkwa Nwaada Ifeọma Ụdagbara ọzọ ya bụ ọjị ị na-egbu ọ bụ ihe ị na-enye na-eme onye na-ebi obi aṅụrị ka ị na-eji mwute eme ya dịka isi wee kwu na ọ bụ mgbe nwanne nna gị nwụrụ ka i bidoro gbugbu ya ọ bụ na nwụta nwanne nna gị malitere gị iji gbugbu ọja ọ bụrụ na nwute ka m na-ebido gbuo ọja ọ bụrụ na nwute ọnwụ ya ka m ji gbuo ọja mana ọja ụda ahụ ọ na-enye m ezigbote obi aghụrị maka na mbọsị na-aga Enugu na-ekwu na ndị ori nọ n'ụzọ mmebe bọọsụ m nwere ọja m azụọ na akwa m nke nyere ime asị m ha ka kacha ha fufu si mana ọja m aka m mkpa karịa ihe ndị ọzọ dị na bọọsụ a ndị a nwere ihe ndị ọzọ na bọọsụ na ha afụrụ m ọja m ebe ọ bụ na m wulie ndị mmụọ nọ n'obodo ahụ wulie na-enwe nkịrịnka aghụrị na-egbu ha isi obodo ọ bụla m ji egbu ọja ndị mmụọ nọ n'obodo ahụ na-enwe ezigbote aghụrị ọkwa nna aga ụzọ na-agbụrụ iji agwele ekene gị nke bụ eziokwu bụ na anyị bụ ndị Igbo bụ ndị Chukwu ji ọtụtụ ihe dị iche iche wee gọzi dịka anyị si mara na ọja bụ ihe eji akpọlite dike ọja bụ ihe a na-egbu n'onye ukwu maọbụ ihe ukwu ọja bụ ihe a na-egbu anyị ji enwe aṅụrị n'ala Igbo dịka isi onye ya n'ọnụ Nwaada Ụdagbara Ifeọma n'ụbọchị tata
okwu n'isi n'ọnwa na ya eze abịara gị n'ụbọchị taa. Daalụ Igbo ndị ọma njem ọnụ ekele m unu tata n'ọba ahịa afọ ọnwa nke itoolu dị na mkpụrụ ụbọchị itoolu n'afọ abụpuku afọ abụọ na iri abụọ na otu. Ọka bụkwa mụnwa bụ nwa na ya eze n'oge eji ewetara gị Njirimara ndị Igbo. Okwu anyị na-etinye ọnụ tata onweghị ihe ọzọ anyị na-ekwu na-abụghị nsọala n'ala Igbo. O nwere ọtụtụ ihe anyị bụ ndị Igbo anaghị ekwenye na ya bụ ihe anyị si na ihe a adịghị mma na ihe anaghị amasị anyị. Anyị makwa n'ala Igbo gbaa gburugburu n'obodo dị iche iche nwekwara nke ha na-asọ mana ọ nwere ọtụtụ ihe ndị Igbo na-asọ gburugburu akpọ ya bụ ihe nsọala. Ụfọdụ kwenyere na o nwere ihe dị iche na nsọala na arụ. Ụfọdụ kwụsịkwukwa ike na ọ bụ arụ ka a ga-eme emegide enwe mmanye okwu si na mba nke a bụrụ nsọ ka ọ bụrụ nsọ dịrị n'ala Igbo. Ya bụ ọtụtụ nkwenye ka ndị Igbo kwenyere n'okwu a bụ nsọala ya na arụ. Iji maa atụ, anyị ma na nwaanyị ịtụrụ ime mgbe di ya nwụrụ anwụ, ya bụ nwaanyị nọ na mkpebi ịtụrụ ime na ọ bụ nsọ ma bụrụ alụ n'ala Igbo. Ewu ime n'ọgbụrụ Igbo kwenyere na ọ bụ arụ. Iji wee kwuo wee gawakwa n'ihu, anyị ma na mmadụ anaghị atakwa isi mmọnwụ ma ọ bụ mmadụ itikwa isi mmọnwụ ka ndị si asụ, ọ bụ arụ. Mmadụ igburu ji mmadụ n'ọba ma ọ bụ jegburu ji mmadụ n'ubi, ọ bụ arụ n'ala Igbo. Mmadụ iwepụ ndụ ya n'ụzọ abụ n'ụzọ, ọ bụ arụ n'ala Igbo. Mana ị gaghị anụ ya n'ọnụ maọbụ nwa na ya eze. O nwere ndị ọzọ anya na ha ga-eji kparịta ụka. Chetakwa na ọ bụ oge anyị ji ewetara gị Njirimara ndị Igbo na Buwa TV ka o si abịara gị kwa Tọzdee ọbụla ma ọ bụrụ ma ọ kụọ elekere 7 nke mgbede ruo n'elekere nke 8. Chere m ka m bịa, abụghị m ọzọ. Igbo ndị mụrụ mụ na m ekene unu ọkwa si na oke dibịa chụ aja nwanne m ọ dịkọrọ enye ndị mmụọ n'aka mana dibịa ji nwanne m mana ọ na-ahụ mmụọ anya. ya bụ na onye anyị na ya ga-anọ tata dịka nna apịachi oge Njirimara ndị Igbo tata nwetara gị nsọala n'ala Igbo bụ nnukwu nwaanyị Igbo ji eme ọnụ bụ onye eji ọja wee mara. Okeke nwaanyị dị ntị njọ mana ntị na-anụ ihe abụghị ma ọha ka okwu ata. Ihe agba n'aka ejighị na-enye ya gere ọja. Ọ bụ otu a ka ndị be anyị si eme ya, ka ndị Igbo si eme ụbọchị gburugburu. Anyị na-eji egwu